ugili na afa jụọlụ m arụ obute obute ife m ga-eme ka m nwee 6 pack afọ mebukazi azụmogili na-amasị arụ obute obute nụkwu ihe kọstọma anyị dị ọsị m na ọ nụkwalie na ọ na-ajụ ka ebe ọ ya eme ka abịa daa flat ka o nwee 6 pack nsị ya ịkwa na ọkwa n'ibe ọ jụ ọsị m na anya nwoke na-akọkwa ka onye akpara ọla n'isi nsị ya na ibugo na arụ obute obute ọsị m nke na-aza ka o nwee 6 pack nsị ya 6 pack bụ mmadụ inwe afọ dala ibirida ọsị m nke na-eme na nsị ya ịkwano ọsị m oke m gwa nne ya na-enweli ibe ọ ya emenwu na afọ ebugoli ụzọ belie azụ ya bụrụ dị afọ kwụgharịwa na ọ dịgo ka chi sikie nsị onye mma agwa ya na ọkwa polisman ọsị m nsị akekwe na ọkpụlụkwanụ m nsị ma ọkpụlụ m solie ejewe na enweli ife na-eme nsị oke arụ obute ọche m na ya ka na-akali ọ akalichazi ngwa gị ọzị m na ihe agwalụzie na enweli ife na-eme na ọkpụlụ gị solie ejewe steshọn nsị oke na so ihe mma agwa ya na ya lafọ dị afọ ka o bulie ụzọ kpelie azụ ọzị m ugili na afọ ọzị m ngwa na ilu ọgụ nsị ya ihe arụ obute obute polisman ọ sị na ihe ebuzi abụghị a gawa nọọ ka chi si keyi na dị abụghị eburu ụzọ kpelie azụ mba agbachagolu m gị afa na ihe ọfịsa